ya o so na ofu ihe ndị ekwesịrị ịkpa ya o so na ihe ndị ekwesịrị ịkpa ihe ọzọ wo ịma ekwugo m ihe gbasara ụmụ ole a ga-amụ ihe ọzọ a ga-eleba anya ebe nwere ike ibi ebe a ga-ebi ime onwe ndị a na-akpọ high flyers ndị nnọọ ndị oke ọchịchọ ndị chọrọ ebe ọ na-akpọtụ onwe ndị bịa sị gị na golie na ihe a chọrọ nnọọ na ya chọrọ ibi ebe Lekki ụfọdụ sị na ya onye nwere ike sị gị na ya chọrọ ibi ụfọdụ nwere ike sị gị na ya chọrọ ibi n'obodo ahụ Naịjirịa na ya chọrọ ịgbapụ na ya chọrọ ime ha mana gị nwa ịchọrọ ịnọ na Naịjirịa ịchọrọ ịnọ nso ebe ị ga na-ahụ nne gị ebe ị ga na-ahụ ụmụnne gị ụmụ ruru ihe ndị a ga-akpa ya akpa ebe ị ga-anọ ụmụ ya nwere ike sị na ihe ekwe na-ahọzụrụ ihe ekwe na-agba mbọ niile ka ya nweta ego kpọrọ ezinụlọ ya gbapụ obodo a mana gị nwa na onwe gị chọrọ ịnọrọ ebe a build karịa gị ma ọ bụ wuwe ndị ezinụlọ gị na enyi ibe gị nọ ịchọrọ mgbọsị ụka otu a abanye moto eje nete nne ma nna onye nke ahụ enweghị family connection onwe ike ọ ga-anọ nwa afọ 16 ọhụhụ ndị be ha ọma mmịa mana gị nwa bụ onye onwe ike ọ bụrụ sọsọ ya maka amụrụ mana gị nwa onweghị connection na ebe ọbụla mmekọrịta ọ bụ na nne ya nwụọla nna ya nwụọla nke gị nne gị na nna gị dị ndụ ụmụnne gị dị ndụ ọkwa ịhụrụ ọ na-ese okwu ihe ndị a na-ese okwu nna ihe ọzọ m chọrọ ka anyị kwuo ihe gbasara ahụike health ịma na ezinụlọ dị n'iche iche e nwere ụfọdụ ọya ndị mmadụ na-aya na-abụghị ọya na-egbu ha egbu nke ndị oyibo na-akpọ terminal illness mana ọbịa ọ na-awụ ihe ọgbachi onwe ndị na-enwe ihe a na-akpọ ulcer enwe ndị dị asthmatic enwe ndị na-enwe ụmụ ihe a na-akpọ allergy onwe ihe ị ga-etinye na nri onwe onye na-awụ orie nri onye nso dị nsogbu ada eburu ha gawa ụlọ ọgwụ enwego ebe m hụrụ mmadụ riri nri richaa nri ihe bido tụkasịgbu ya n'ahụ biko ọ bụrụ na ịmụ ọya ndị a na-adị egbu mmadụ mana ha bụ ọya na-enye gị nsogbu biko onye ị chọrọ ịkpọ onye gị na ya na-achọ ịbụ ofu ọ dị mkpa na imepe gwa ya
unu aka